Now shut up, mature, shit. Soon there. Mature God try. Mature iti. Anụmanụ mmeyi tunu niile egwu. I go deal with all of us na nwa ewu. More na the call ewu mpama Nnamdi ga-ebu ụzọ nwụọ. Which Biafra land? Where is the Biafra land located? Where is the Biafra located? Ewu. Your audio country, shut up. Ewu, shut up. Ikpu gbadi nne gị die. Asị m ikpu gba nne gị riri. Ikpu gbadi nne gị. I go bear witness. I must bear witness. Mma gbariri witness. Ikpu gba gị ja nne gị jaja. Amụsụọ nna gị n'ala ewu. Ị nwere ihe na-arụ? I must witness against your Nnamdi ewu. Taa get out anụ mpama. Gbafuo ide ewu. Anụ onye ọha ji ewu iberibe. Onye iberibe. Onye ngwa, onye ogbo. Anụ mpama ọ ga-adụrụ na mma. Ọ ga-adụrụ. Shut up. Mechie gị ọnụ. Na-akọgheri. Mechie gị ọnụ ewu. Mechipu gị ọnụ iti. Na-agwụ that na ife na-eme anyị nwa bụ ndị Igbo si anyị nwa bụ ndị Igbo n'aka. Watch this man a na-akpọ Ijele or Udele mepere ọnụ na-asị that na Maazị Nnamdi Kanu ga-ebu ụzọ nwụọ. Yes, according to this video on watch na na-asị that na Maazị Nnamdi Kanu ga-ebu ụzọ nwụọ. That na ebe ka map of Biafra nọ na map. Well, map kun watch this video kun nu ife this man a na-akpọ Ijele kwuru gbasara Maazị Nnamdi Kanu. Ọ sị that no get protest the way Federal government of Nigeria will not release Maazị Nnamdi Kanu. Just watching this video, could if this man abu Ijele kwuru gbasara Maazị Nnamdi Kanu. O could na that na ife na eme nwa bụ ndị Igbo, si nwa bụ ndị Igbo n'aka. Some of the problem I na this country, abo Nigeria, but some of them bụ nwa bụ ndị Igbo na cause ya. And I that na for Maazị Nnamdi Kanu to be released today, all the very simple as ABC, they post some of our Igbo brothers. Just watching this video, could if the time of meeting this man about Ijele or Udele Kuru na this video. But please, when I'm watching this video, please don't forget to share and also subscribe to my YouTube channel. Thank you. Yes, so Amajiri is better than you. Amajiri is better than you. Amajiri, I'd rather be Amajiri than you. Don't tire. Bring another person. According to Bemia, he's still talking ewu. Akamneku, the third bingo. You don't come. See us on Agada. On Agada, they talk to their father. Ewu, Toro, shut up, Monsieur Gano. Mechipu Gano, ewu. Monsieur Gano. Three of you, self. Bring the fourth person. Nnamdi must go back to barbing shop. Ewu. Anụ mpama, you must thunder gbagbuo gị dia. Ara gbagbuo gị dia. Thunder gbasa gị isi. Mpama. Mmụọ ebe, which more? Bịa ka ikwu okwu dị dọsịbụ mmụọ. Let's talk about the living, the same spirit. Which spirit? Etaghị mere onwe onye ogbo. Dede ngwa si onye na-ata anụ mmadụ na-akpọ mmadụ terrorist cannibal. They call me terrorist. Shut up, mechie gị ọnụ. Nwiti shut up. Mmadụ na-akọgheri nweta gị lie ihe ndị bụ niile na ndụ anụmanụ. Kọmọ nzuzu pụgo ọsọ ewu iti mechie gị ọnụ, mechipụ gị ọnụ. Asị ndị shee anụ mpama ụsụ abụsụ eze nwanyị n'obi oli eze nwanyị nwụchie ụzọ dị a moto ga-adị gị elu. Wiche eze nwanyị fake eze nwanyị Nnamdi go kpai dia fake eze nwanyị your juju no get power. Fake eze nwanyị wichi ichie ndị ichie ebe anụ mpama nye ụmụ ebe n'ebe
unu afụgo n'ife this man a na-akpọ Udele or Ijele kwuru gbasara Maazị Nnamdi Kanu. Yes, na this video watching na ka this man mepere ọnụ na sọ na Maazị Nnamdi Kanu emegide si n'aka ndị DSS wepụta. Yes, na ọzọkwa ọ na-ekwe na Maazị Nnamdi Kanu ga-ebu ụzọ nwụọ. Ọkụ na afọ n'ife n'ime anyị nwa bụ ndị Igbo si anyị nwa bụ ndị Igbo n'aka. It's not far from us. It's not far from us. Yes, ọkụ na afọ nke a bụ ekwensu afụrụ anya o. Ọkwa ndị ọzọ na sponsor this man. Ask eche ke ụmụ ndị ọzọ na sponsor ụmụ ndị kwu ya n'azụ mere o ji dị bold. Nwee ụdị bold pụta na protest against Maazị Nnamdi Kanu. This is out of wickedness. If you name anyị nwa bụ ndị Igbo si anyị nwa bụ ndị Igbo n'aka. It's not far from us. It's not far from us. Ụmụ ndị na sponsor for this man ịpụta online ịpụta na protest pụtakwa physical not only online. Ọ na-apụta physical. Ogo nke m fụrụ ya ebe ọ na-protest against Maazị Nnamdi Kanu. O ji bana run nnukwu bana say that na Maazị Nnamdi Kanu will not release. Yes, say no for the release of Maazị Nnamdi Kanu. Okay, na bụ that ife na-eme anyị nwa bụ ndị Igbo si anyị nwa bụ ndị Igbo n'aka.